ototo nwa nke izizi na Dubai, eze ọmọgọ na ama ọkpala, ọkpata ozoro ọra na chaja, ototo odogwu nwa n'ịgadi o. Onu na kwuli mo na shabia kwozo yana kaneti kwa na Dubai odagwo mwana kwele sunaka yani jalo nyewe kwa bia kwa mbuli banano na mobala anja tutano dogu nwa muchala fuma ezo mogo na mobala azulu mwenye kizizi na chaja Prince Chris Venture sodogo mwae ototo mwa niga dele mu onyebu ototo kemure kuwe anabe kuma kokudili wakwa Prince Chris Venture sodogu akana kubwa na Dubai otogu yezo mogo niga dela ni ọ̀rọ̀ nínú turugo tó ń wá ndị chaja tụogo zọmọgọ Dubai niile wee tụogo kpata ozu ọra ototo nwa na nye kene ịgba mụ n'ọra ka o si arakwa ijele nwazomulebuli gbanabana mọbala ototo nwa nke izizi na Dubai, ịgba kelee eze ọmọgọ na ama ọkpala, okwu dịlị nwa nkwọ ọkpata ozoro ọra na chaja, ọgaranya nwa ka esiela ego ototo odogwu nwa n'ịgadi o. anali akwa na-abịa Ototo nwa nke izizi na Dubai, ototo nwa eze ọmọgọ na ama ọkpala, azụlụ ụmụ ogbenye na chaja na chaja, ndị Ebonyi steeti na-ekwunyere gị odogwu nwa n'ịgadi o. onye mọlọgwu dịlị nwe nkwọ o nwere ibe o ji zeze m ọgọ ọgaranya bụrụ m onye chọne n'ụwa enwere ndị nwere obi eji eli ego mana ego ekwela abịa n'ụwa mana okwu dịlị iji ego ya n'ụwa nwanne m enweziela obi eji eli ego ọgbata ozu ọra n'ọmọkpala ndị meela ogo na-ekene ndị Ebonyi steeti na-ebuni ga kenu ezu ụmụ okolobịa na Ebonyi steeti ọga imelu ndị Ebonyi steeti n'elu ụwa aji chioga igwe na Ebonyi steeti maka na akụkọ ịbalụba n'elu ụwa kwudili ototo nwa na ịgadịla anyị igbo mekene lọlọ magi stanless ụmụgbọladan enere meje ọlọkwu dịlị nwa nkwọ enere ebe ukwu egbu ebi nwanyị ọma ya na ụmụ ọma Chukwu ji gọzie ego kwudili ototo nwa na ịnọ n'ọkụ
ka ọ ga-ekwulu gị ọnụ gị n'ụwa ihe na-eme anyị n'ọbalụ ụba n'obokwudili ndị Dubai na-ekwulu gị ọnụ gị ndị ọma bara na-ekwu ife ị na-eme ototo nwa n'anya kene gị akatilikwa na Dubai na-ekene ijele onye nwegwu na-ekwunyele gị nwa n'ezie na-ebu manija gị Mr. Chidebere na-ekene gị nwa mmụọ na ị ga-adịla anyị n'ụwa ọ sị m kenele ya ọ gaghị okwu dịle nwa mmụọ ọ sị na ihe anyị na-emebi ife mmụọ ọ sị ijele kenele m ototo nwa ọga m nwa mmụọ na ị ga-adịla anyị gị na chalugo lọlọ gị na-ekene ọtọtọ maka na-ekene nwe onye gwala akịdị n'ụwa ojeligwe ọzọ tinye mgbọrọgwụ ya ịgba mụ n'okene n'otutu ụdọmụ na ngwelezu na nka mazi Michael nwanne m n'ịga adị ihe akwụsị m kenele gị ọtọtọ nwa ọgụ omelu gị n'ijele na Dubai eziokwu na anyị na-ekwulu ya ya fra umbrella na-ekene ototo nwa anyị na ya dị na mma alụsị na-eme ọfụma ka na alụrụ n'ọkọlụ gbamgbam ototo n'ịbụ nnekwu alụsị ka anyị jee na mmesa na anyị ga-abịa ọzọ ụbịa bụrụ dịka na mekene gị ịgba mazị na ijele arabakwa n'ọzọ ka anyị jee na mmesa na anyị ga-abịa ọzọ ototo nwa nke isisi na Dubai ese ọmọgụ na mọbala ọbata usoro na chaja ototo odogwu nwa n'ịga dị ototo nwa nke isisi na Dubai ese ọmọgụ na mọbala ọbata usoro na chaja ototo odogwu nwa n'ịga dị ototo nwa nke isisi